Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Jizọs bịara ịnapụta anyị n'ike nke ekwensu. O nwere ike, mana anyị nwere ike na ikikere. Ma o nwere ihe dị iche. Ma lee, Adam nwere ikikere n'ebe ogige ubi dị, ma o tinye ya n'ọrụ mgbe onye iro bịara duhie ha. Ọ hapụrụ ya ka ọ bata. Ma aga m egosi unu ma emesịa na Luk 4:4, ebe ekwensu gwara Jizọs si, n'ezie aga m enye gị alaeze niile ndị a, n'ihi na atụgharịala ha nye m, ma aga m enye ya onye ọbụla m chọrọ. N'ezie, onye nyefere ya ha? Ọ bụ Adam. Mana Jizọs bịara tinye ya n'ọnọdụ ya, wereghachi ya, ma were ya nyefee ụmụ ya n'aka. Mana anyị kwesịrị ịma eziokwu ahụ, ka eziokwu ahụ mee anyị ka anyị nwere onwe anyị. Ụdịdị ekwensu bụ na ọ bụ onye asị, ọ bụkwa nna ndị asị, ezigbo onye nduhie. Akwụkwọ nsọ si na ọ na-agbọgharị ụja dịka ọdụm na-agbọgharị ụja n'agụụ dị ike, na-achọ onye ọ ga-elomi. Pita nke mbụ 6:8. Ọ na-agbọgharị ụja dịka ọdụm na-agbọgharị ụja n'oke agụụ, na-achọ onye ọ ga-elomi. Ị naghị ahụ ya n'anya gị, kama ị na-ahụ ọrụ ya, ma mmetụta ya ga na-emetụta gị. Ka m gwa gị otu ihe. Mgbe gị na enyi gị, ma ọ bụ gị na otu n'ime ụmụ gị, ma ọ bụ gị na onye nke ị lụrụ, mgbe ị buliri ihe niile na-aga nke ọma, gị kwuo otu ihe, ha ekwuo ihe ọzọ, gị kwuo otu ihe, ha ekwuo ihe ọzọ, gị kwuo otu ihe, ha ekwuo ihe ọzọ, gị kwuo otu ihe, ha ekwuo ihe ọzọ. N'otu ntabi anya, esomokwu adị, udo onye ọbụla apụọ, iwe ewe onye ọbụla, gị pụọ, enwe agbaghara mmehie, nwee obi ilu, afọ na-anụ gị, isi na-awa gị, azụ na-egbu gị mgbu, gị na-eche echiche ọjọọ ụbọchị ahụ niile. N'ezie, anyị naghị eche na nke ahụ bụ Chineke, n'ihi na Jizọs sị na ya bịara ka unu nwee udo. Ahapụrụ m unu udo m. Abịara m ka unu nwee ike kpọrịa ndụ unu, ka unu gaa ije n'ịhụnanya. Ihe kachasị n'ime ụwa bụ ịga ije n'ịhụnanya. Ya mere, anyị kwesịrị ịkpachara anya maka esemokwu. Anyị kwesịrị ịkpachapụ anya maka agbagharaghị mmehie. Mgbe ọbụla ị hapụrụ agbagharaghị mmehie n'obi gị, ọ na-emepere onye iro ụzọ. Ị na-enyere ya aka. Abụla onye na-enyere ekwensu aka. Ị nwere ike ịkọwa ole ndị oyiri Kraịst iwe na-ewe dị? Chineke m. Ma ahụrụ m gị n'anya, mana ịma mmadụ ole nọ n'ebe a n'abalị a ndị na-ewere mmadụ iwe, ma ọ bụ ndị na-ele na ihe onyonyo, ma gị chee na iwe gị ziri gị, ma o ziri gị. N'ezie, anyị nwere ike inwe ihe mere iji na-ewe iwe, mana o ziri gị ịnọgide otu ahụ. O nwere ihe dị iche na ihe kpatara na ihe ziri gị. Gị sị, gịnị ka ị na-ekwu na o ziri m? Maka m jụọ gị ajụjụ, o ziri Chineke ị na-ewere anyị iwe? Bịanụ, unu ekwela ka m rituo ebe a. N'ezie, o ziri Chineke. O ziri ya. O nwere ihe kpatara o ji kwesị ị na-ewere anyị iwe, ịkwapụ anyị, ghara ịnabata anyị, jụkwa anyị. Mana ọ naghị eme ya. Ma akwụkwọ nsọ sị na anyị kwesịrị ịhụ ndị iro anyị n'anya, igosi na anyị bụ ụmụ nke nna anyị nke bi n'eluigwe. Ọ bụghị na ọ na-atọ ụtọ ime, ma n'ihi na anyị na-enyere Chineke aka ịgbalị iweta nzọpụta nye ụwa a. Anyị bụ nnu n'ihe. Ị na-eme ka akpịrị na-akpọ mmadụ nkụ maka ihe ị nwere. Mgbe ị banyere ebe gbara ọchịchịrị, ndị mmadụ nwere ike ikwu na e nwere ihe dị iche banyere gị. O zuchaghị ezu ịbịa nọchie n'oche ụlọ ụka otu ugboro n'izu, na-eche na ị nwere mmezu nke ihe nkanye gị na kalenda gị nke eluigwe. Nke ahụ ezubeghị. A kpọrọ anyị niile ka anyị bịa kpọghachite ụwa nye Chineke. A kpọrọ ndị ụfọdụ ka ha mewe ya otu a m si na-eme ya, mana a kpọrọ anyị niile ka anyị were ndụ anyị mee ya. A kpọrọ anyị niile ka anyị were ndụ anyị mee ya.
njirimara ekwensu. Ọ bụ Chineke kere ya, mana ya na Chineke aghaghị. Ilu isi 16. O nwere ikikere ikwutọ Chineke ma mejọọ eziokwu ahụ. Jọn isi 8. E nyere ya ike ntakịrị. Akwụkwọ Job gwara anyị nke ahụ. Chineke gwara ya ebe ọ ga-agadewe ma ghara ịgafe otu ahụ. Nke a ka iji kwesị mgbe ị na-enwe nsogbu nke ị na-adịghị aghọta, ị kwesịghị ịnọ n'ụjọ. Ọ bụrụ na okwukwe gị nọ n'ime Chineke, ma ị na-aga njem n'ihu Chineke n'otu ike kwere gị. Akwụkwọ nsọ si na e nwere mkpuchite nye anyị, ma Chineke anaghị ekwe ka ihe ọbụla nke siri anyị ike ịnagide mee anyị. Mana n'ime ọnwụnwa ọbụla n'oge nke kwesịrị ya, ọ na-ewetakarị ụzọ mgbapụ. Ọ na-ekpuchi onwe ya dịka mmụọ ozi nke ihe. Ndị Kọrentị nke 2. Ọ na-achịkọta ndị mmụọ ọjọọ dị elu. Efesọs isi 6. Ọ na-akwado izu igbu ma laa n'iyi. Jọn isi 10. Ọ na-achị ndị na-anọghị n'okpuru mkpuchite Chineke, ọ bụghị anyị onwe anyị. Haleluya. Efesọs isi 2. Ma nke a masịrị m, ọ na-achọkarị ohere ọ ga-eji nwaa anyị ọnwụnwa. Luk isi 4 amaokwu 13. Mgbe ọ nwachara Jizọs n'ọnwụnwa ya niile. Amaokwu 13. Mgbe Jizọs nwetachara nnwale niile ndị ahụ, mgbe ahụ ya sị, ekwensu apụọ gaa na-echere ohere oge nke ga-apụta. Bịanụ. Eche m anyị chọrọ nke a. Ọ gbalịrị izu eziokwu nke banyere Chineke. Ọ na-ekwe nkwa na-enweghị isi nke ọ na-enweghị ike imezu. Ọ na-atụgharị akwụkwọ nsọ ka ọ daba n'ebumnuche ya. Ma nke m hụchara n'anya, Mkpughe isi 20 amaokwu 10. Ọ ga-ata ahụhụ n'ọnọdụ nke kwesịrị ya. Ụmụnna, anyị nwere oriri nke na-abịa. Mgbe ahụ ekwensu ahụ nke duru ha na Mkpughe isi 20 amaokwu 10. Mgbe ahụ ekwensu ahụ nke duhiere ha na-amaghị ha anya na-ewetu ha, ejidere ya n'ime ọdọ ọkụ ahụ nke na-enwu n'okwute ọkụ, ebe anụ ọhịa ahụ na ndị amụma ụgha nọ. Ma a ga-ata ha ahụhụ ụbọchị na abalị site n'ebi ebi ruo n'ebi ebi ruo n'ọgbọ niile. Amen. O nwere otu onye iro, ekele dịrị Chineke, nke anyị na-agaghị ekpe ekpere maka ya. Ọ dị mma ugbu a. Akwụkwọ nsọ kụziri anyị ka anyị guzogide ekwensu ahụ, ma ị gaghị ajụ oyi, nọrọkwa jụụ ma na-eme nke ahụ. Ọ bụ omume nke uche anyị ịsị, mba, ekwensu, ịbụ onye ụgha. N'oge nke kacha ntakịrị iji eche nke ahụ bụ onye iro, anyị kwesịrị ịma okwu Chineke nke ọma iji chọpụta asị nke ekwensu. Ruo afọ ole ka m hapụrụ ekwensu ka ọ na-agwa m na o nweghị ihe ọ bụla m ga-aba uru ya, na m ga na-aga n'iru inwe ndụ na-enweghị isi n'ihi na nna m mejọrọ m site n'akwamiko. Ma ekwenyekwere m na nke ahụ n'ihi na o nweghị ihe ọzọ ọ bụla m ma. Mana ugbu a ama m na ihe mere m dịka nwatakịrị mbụ ọ bụghị m kpatara ya, ma ọ bụghịkwa naanị inwe ndụ na-enweghị isi, kama aga m enwe ndụ kacha mma nke m na-enwebeghị mbụ. Mana Chineke nwere ike iji ihe nke mere m iji nyere ndị ọzọ aka. O nyere m abụọ n'ihi mkpagbu m, na ọ bụ onye mgbapụta anyị na onye mwogharị anyị. Mana ekwesịrị m ịlụ ọgụ n'ihi ihe m kwenyere ugbu a. N'ezie, ekwesịrị m iguzoro onwe m ma lụọrọ ya ọgụ. Chineke m, ebiri m ndụ m n'ibu arụ na amamikpe na ihere na ụta. Ma ọ bụ otu n'ime nnukwu nsogbu ndị m nwere ruo ọtụtụ afọ. Amaghị dị m ugboro ole m kwupụtara ya ada ụda site n'ọnụ m. Dịka akwụkwọ nsọ kwuru, abụ m ezi omume Chineke n'ime Kraịst. Emeela ka mụ na ya zie ezie site n'ọbara Jizọs Kraịst, ma agaghị m ebi ndụ m n'ime amamikpe. Ị kwesịrị ịlụso ihe ọbụla na-ezighị ezi na-emetụta gị ọgụ site n'okwu Chineke. Ghara ikwe ka ha chịa gị. Ị kwesịrị ịnwogharị uche gị site n'okwu Chineke. Onye oyiri Kraịst umengwụ agaghị enwe mmeri. Ma mmadụ ọzọ ga na-ekunye gị ihe ọbụla ị kwesịrị ịma. Ị kwesịrị ịmụ na-amụ okwu Chineke wee nye onwe gị.
amen. Anyị kwesịrị iguzogide onye iro ahụ. James isi anọ amaokwu nke 7. Nyefechasị onwe gị Chineke, bara onye iro mba na ya onwe ya ga-efelaga. Ma ụzọ kacha mfe eji eguzogide ekwensu bụ inyefechasị onwe gị Chineke. Ma anyị ga-ekwutukwu okwu banyere nke ahụ n'otu n'ime ozi ndị ọzọ. Ọ dị ịtụnanya otu nrube isi jiri dị ike. Naanị mee ya. Ọ bụrụ na nke ahụ ka Chineke kwuru, mgbe ahụ mee ya, n'ihi na o ziri ezi, ma ọ gaghị agbanwe obi ya. Mana ọ bụrụ na Chineke sị, mee nke a ka a gọzie gị, ma mee nke a ka a bụọ gị ọnụ, ma ghọta nke ọma na nke ahụ bụ ihe ga-eme. Ị gaghị abụ onye sayensị tupu gị ghọta nke a. Edowere m n'ihu unu ndụ na ọnwụ, mana o nwere ike ọ bụrụ na ị maghị nke ị ga-ahọrọ họrọ ndụ. Naanị ọ bụrụ na ị nweghị ike ịchọpụta ihe ị chọrọ, họrọ ndụ na gị onwe gị na ndị agbụrụ gị. Bịa na ọ bụghị naanị na ị na-emere onwe gị mkpebi, ma gị onwe gị na agbụrụ gị wee dị ndụ ma nweekwa ezigbo ndụ. Mkpebi ndị ahụ nke m mere emetụtala ụmụ m, emetụta ụmụ ụmụ m, ma na-ele anya na-ekpe ekpere na ọ na-emetụta ndị ọzọ, ma ndị ahụ na-emetụtakwa ndị ọzọ. Ma otu a bụ otu esi na-ezi ozi ọma site na mmalite nke oge. Ma ekwesị enweghị ike ịkwụsị ya, o melibeghịkwana ya, ọ gaghị emelikwana ya. Ọ dị ike nke ukwuu ịkwụsị ya. Ọ bụ otu nwoke bidoro ya. Mata isi 10 amaokwu 21. Jizọs bụ ezi ime atụ anyị. Ọ baara ekwensu mba, o guzogidekwara ekwensu, ma ọ chọrọ ya. Ma gịnị mere anyị agaghị achọ? Ma o kwesịrị ya n'ime Chineke ọ bụ. Ma ịbụ mmadụ ya, ọ bịara dịka ihe ilere anya nye anyị, ma o guzogidere onye iro. Jizọs gburu oge ebe a igosi anyị otu esi ebi ndụ. Ịbụ onye na-eso ụzọ pụtara ịzụgharị onwe gị ime ka onye ọzọ. Mata isi 16 amaokwu 23. Ọ dị mma ugbu a. Malite na amaokwu 21 ọ sị, malite n'oge ahụ gawa, Jizọs agwa ndị na-eso ụzọ ya na ọ ga-agarịla Jerusalem gaa taa ahụhụ ọtụtụ ihe n'aka ndị okenye na ndị isi nchụàjà na ndị nkịtị, ma egbukwa ya. Ma n'ụbọchị nke 3 akpọgide ya ruo ọnwụ. Ya mere, ya na ndị na-eso ụzọ ya nọ na-enwe mkparịta ụka, nọrọ ọdụ, ha nwee nzukọ. Ụmụnna, oge ahụ eruola nke m na-agbalị igwe unu banyere ya. Ana m aga Jerusalem, ha ga-akụ m ihe nke ọjọọ, gbukwa m, tinye m n'elu obe. Ugbu a, ịma Pita, ị nwere ike iche sị, ọ dị mma, ezigbo ọsịsa. Pita kpọpụ ya n'akụkụ naanị ha, na-agwa ya okwu, na-achọ ịbara ya mba, sị ya, mba, Chineke agaghị ekwekwa, ihe a agaghị eme gị. Jizọs wee dụnyere ya azụ wee gwa ya, gaa m n'azụ ekwensu. Ị nọchiri n'ụzọ m, bụrụkwa mmejọ na mgbochi na nsogbu nye m. Ma ị naghị eche ihe banyere otu ihe si dị na ihe Chineke chọrọ, ma ọ bụghị nke mmadụ. Jizọs matara amata na ekwensu gbalịghị iji Pita ewezụga ya pụọ n'akara aka ya. Ya mere, ya bara ya mba ozugbo, wee sị, ị gaghị egbochi m ime ihe Chineke chọrọ ka m mee. Ugboro ole ka ndị mmadụ ka ekwensu jiri mmadụ ịkwụsị gị iso Chineke njem, ma ọ bụ jiri mmadụ mee gị ka ị nwee iru abụọ, ma ọ bụ ka ị mehie, ma ọ bụ banye na mmekọrịta nke ewutere gị. Gịnị gara ime ọ bụrụ na ị nwere obi ike ikwu, gaa m n'azụ ekwensu? Ị nwere ike ịkpaliela ụfọdụ mmadụ, ma ọ bụ ọ karịa, ịchọ ikwu ya n'ihu mmadụ, gị tụgharịa azụ gị sị, mechie ọnụ gị ekwensu. Pita nke mbụ isi 5 amaokwu 9 masịrị m. Ọ bụ ebe na-atọcha m ụtọ n'ime akwụkwọ nsọ Amplify. Ọ sị, guzogide ekwensu mgbe ahụ ọ na-amalite. Nke a masịrị m. Nke a pụtara na anyị ga na-ebi na njikere, ma anyị kwesịrị ịdị nka ma mụrụkwa anya. Akwụkwọ nsọ si, teta n'ụra ndị oyiri Kraịst na-ehi ụra, dị na njikere, dịrị ndụ. Ịma ọtụtụ oge mgbe akwụkwọ nsọ si mụrụ anya na-ekpe ekpere, ọ sịghị gị lewe amaghị eme nke onye ọbụla. Mụrụ anya ịma mgbe onye iro chọrọ ime ihe na ndụ gị. Dịrị nka, mụrụ anya, na-elezi anya, ma n'oge ahụ
ịma na ekwensu ga-agbalị ịbịa megide gị maọbụ merụọ gị ahụ n'ụzọ ọbụla. Gị kpee ekpere maọbụ gị nara ikikere, gị guzogide ya, gị bara ya mba. Ele ụfọdụ ụzọ nke anyị nwere ike isi enyere ekwensu aka? Naanị iwe ma nọgide n'iwe, nke ahụ ga-arụkwa ọrụ. Efesọs 4 amaokwu 26 ruo 27. Mgbe ị na-ewe iwe, emehiela, mara nke a, ọ sị na ọ bụghị na ị gaghị ewe iwe. Iwe bụ mmetụta nke anyị nwere. Ọ ga na-eselitekwa site n'oge ruo n'oge mgbe mmadụ mejọrọ anyị, ma ọ bụ mgbe anyị na-eche na anaghị emezi anyị nke ọma. Ma ọ sị ị nwere ike iwe iwe ma ghara imehie. Nke a pụtara idozi iwe gị, ijikwa ya. Ekwela ka iwe ọkụ gị maọbụ iwe gị maọbụ obi ọjọọ gị maọbụ obi ọkụ gị nọgide ruo ọdịda anyanwụ. Nke a pụtara ọ bụrụ na iwe na-ewe gị, ị kwesịghị iji iwe ahụ laba ụra n'abalị. Ị batara n'ime ụlọ ebe na-ekwesịrị gị. Ị nwere ike isi na ị maghị ama n'abalị gara aga, mana ọ bụghị n'abalị a. Ekwela ka anyanwụ daa ruo na iwe gị. Amaokwu 27. Ahapụkwarala ekwensu ohere ahụ maọbụ ime ụlọ ahụ. Enyekwala ya ohere ọbụla. Ị na-enyere ekwensu aka ka ị na-eguzogide ekwensu. Nke a bụ ihe ị kwesịrị iji iwe ga-eme. Mgbe ị na-ewere mmadụ iwe, o nwere ike ha kpasuru gị iwe nke ukwuu, ma o kwesịrị, n'ihi na ha mere ihe nke jọrọ njọ nye gị. Gị gaa otu ebe gaa kpee ekpere. Echetara m ịgwa Chineke oge gara aga sị, agaghị m esi n'ime ụlọ apụọ ruo mgbe ị mere ka m merie nke a. Anaghị m esi ebe a apụta ruo mgbe ị nyere m amara ahụ ịpụ n'ebe ahụ. Iwe na-ewe m ebe devil nọ ma agwa ya okwu. Agaghị m eme ya. Bịanụ, ị kwesịrị ime ihe ike. O nwere ime ihe ike dị nsọ. Bịanụ, unu amaghị otu esi eme ihe ike. Maka anyị tụgharịa ya n'ụzọ ziri ezi, o nwere ime ihe ike dị nsọ nke anyị kwesịrị inwe. Ma o kwesịrị ịbụ ime ihe ike megide ihe ndị na-amagheri anyị anya ma ọ bụ ihe chọrọ ịchịkwata anyị, izuru ndụ nke Jizọs nwụrụ ọnwụ inye anyị. Agbaghara anyị mmehie. Ndị Kọrịntị nke 2 amaokwu 10 ruo 11. Ọ bụrụ na ị gbaghara onye ọbụla, Pọl sị, ihe ọbụla, mụ onwe m na-agbagharakwa nke ahụ. Ma ihe nke m gbagharaworo, ọ bụrụ na m agbagharala ihe ọbụla, ọ bụ n'ihi unu onwe unu, n'ihu na nkwekọrịta Kraịst onye mgbapụta anyị. Lee amaokwu nke 11. Idebe ekwensu ka ọ ghara ịhụ ihe ọ ga-eji megide anyị, n'ihi na anyị maara ihe niile ọ na-eme na ihe ọ chọrọ ime. Ya sị na anyị nwere amamihe banyere onye iro. Ọ dị mma, ana m eme ka ị mara n'abalị a na ọ bụrụ na ị nwere agbagharaghị mmehie, ị na-enye onye iro ohere. Ma n'agbanyeghị otu ọbụla iji chee na o ziri gị, Chineke na-agwa anyị ka anyị ghara ime ya. Ya mere ka anyị nyefee onwe anyị Chineke na nnyefesi onwe ahụ. Site n'ime nke a, anyị na-eguzogide onye iro. O nwere otu o si eme mgbe m na-eche banyere ndị oyiri Kraịst na-ewe iwe, na ụdị ohere nke ọ na-enye ekwensu, na otu o si ewute ịgba ama anyị, na otu ụwa na ndị ọtụtụ mmadụ ejiri megharịa ha anya ma duhie ha. Gịnị ka ị chere ga-eme n'ụwa ọ bụrụ na onye ọbụla n'ime anyị kpọrọ onwe ya onye oyiri Kraịst ga-abanye n'ime ụwa ma mee dị ka ya? Ma nke a bụ nke anyị nwere ike ijide aka. Mkpesa. Nke ahụ abụghị mmehie. Ndị Kọrịntị nke 1 amaokwu 9 ruo 10. Ịma, elere m anya na ozi a masịrị gị. Ọ masịrị m ma ọ bụrụ na ọ masịghị gị. Echere m nke a bụ okwu si n'ebe Chineke nọ. Ị na-eguzogide ekwensu ka ị na-enyere ekwensu aka? Anyị agaghị anwa onye nwe anyị. Nwalee ndidi ya, ya bụrụ ya nnwale. Nke ahụ masịrị mgbe ị na-eche na ị nwere nnwale. Nke ahụ masịrị Chineke. Ị ga-abụ m onwe m.
ma tụlee ntụle ya nke ike ma megbuo ịdị mma ya, dịka ụfọdụ n'ime ha mere agwọ ntụgbu wee tụgbuo ha, ma ọ bụ anyị ime mkpesa na-enweghị ojuju afọ dịka ụfọdụ n'ime ha mere. Ọ na-ekwu banyere ndị Izrel, ndị mmebi wepụrụ n'ụzọ kpamkpam nke bụ ọnwụ. O nwere ihe ịma atụ n'ebe ndị Izrel nọ, ebe ọ bụ n'ihi ntakwu na mkpesa ntaramahụhụ abata n'etiti ha. 23,000 n'ime ha anwụọ n'otu ụbọchị, ma mgbe ahụ ha enweta mkpughe. Ma akwụkwọ nsọ si anyị emehiela amamihe egbuo mmadụ 23,000, ma mgbe ahụ anyị nweta ya. Mana anyị nwere okwu Chineke, ma anyị na-enweta akụkọ ahụ mgbe oge na-erubeghị. Amen. Edowere m n'ihu gị ndụ na ọnwụ, ihe ọma na ihe ọjọọ. Ị nwere ohere ịnọ n'iwe ma ọ bụ gị chefuo ya, inwe agbagharaghị mmehie ma ọ bụ gị gbaghara, inwe obi ilu ma ọ bụ ikwe ka ihe mere gị mezie ndụ gị. Anyị nwere ohere inye ekele ma ọ bụ ime ntakwu na-ekpesa banyere ihe niile na-eme n'ụzọ anyị, ghara ịga ije n'ịhụnanya. O chi m, n'ezie anyị ga-enwetakarị ihe banyere nke ahụ n'ozi ọzọ. Mata 7:7 si ekpela ikpe ka a ghara ikpe gị ikpe. Ụdị ikpe ahụ nke i jiri kpee ndị ọzọ ka a ga-ejikwa wee kpee gị, ya wee gaa n'iru wee ruo n'amaokwu nke 6. Ọ sị atụpụla ihe ndị dị nsọ nye nkịta. Ma ekwenyere m na ihe ndị dị nsọ na-ekwu banyere ya bụ ikikere nke Chineke nyere anyị iji hụ ndị mmadụ n'anya. Atụpụla ihe ndị ahụ dị nsọ nye nkịta ka ha ghara ịtụgharị, zọọ ha ụkwụ ma dọkasịa gị. Akwụkwọ nsọ ọzọ pụtara ihe banyere mgbe anyị na-adịghị aga ije n'ịhụnanya, nke na-akọcha na-ama ikpe, nke a nọ na-atụ n'ihu onye iro. Ihe nke Chineke nyere anyị nke dị oke mma, ọ na-azọ ya ụkwụ, ya mepe ụzọ n'ime ndụ anyị, ya wee bata bịa merụọ anyị ahụ. Ama m ị ga-eche banyere nke a. Akwụkwọ nsọ nke ikpeazụ Jọn 14:30. Okwu ndị na-ezighị ezi a na-ekwu n'oge na-ezighị ezi na-emepere onye iro ụzọ. Jizọs agwa ndị na-eso ụzọ ya sị, mụ na unu agaghị ekwu okwu karịa ha, n'ihi na onye isi onye amamihe ọjọọ nke ga-achị ụwa a na-abịa. Ọ na-ekwu maka ekwensu. Ma lee nke a, ma o nweghị ihe ọ na-enweta ebe m nọ, o nweghịkwa ihe mụ na ya na-emekọ, o nweghị ihe nọ n'ime m nke ya onwe ya nwee, ma o nweghịkwa ike imegide m. Ma o nwekwara ike ọ bụrụ na m kwuwa nke ahụ nye gị. Ọ na-ekwu nke ọma sị, ma agaghị m emepe ọnụ m n'oge a nke nkwagide, inye ya ohere na ndụ m nke ọ ga-achọ inwe. Akwụkwọ nsọ a masịrị m. Ma ekwensu na-abịa, amaokwu 31 sị, ma ana m eme dịka nna kwuru, ka ụwa niile wee mara ka o dokwe ha anya na ahụrụ m nna n'anya, na ana m emekwa ihe nke nna m tụziri m aka ime. Anọ m n'otu nkwekọrịta mụ na nna. Ugbu a ekwensu mere ọnụ na Luk 4:6 na etinyere ya alaeze niile nke ụwa n'aka. Ya na-ekwu banyere mgbe Adam tụfuru ihe Chineke nyere ya ka ọ na-elekọta, wee nye onye iro site n'ige ntị n'ụgha ya. Ma achọrọ m ịgwa gị nke a sị, Chineke enyela gị ndụ na otu ụdị ike onwunwe, ma ị kwesịrị ilekọta ya. Ọ bụ ọrụ gị ilekọta onwe gị, ilekọta ego gị, lekọta ihe ndị bụ nke gị. Ọ bụ ọrụ m. Ọ bụghị naanị na Chineke nyere m ije ozi ka m nọrọ na-akpọrị ndụ, mana o nyere m otu ị na-elekọta ma na-eme ihe dị na ya. Ị naghị enweta ikikere ma enye gị ihe ruru gị n'aka ime. Biko gee m ntị, ị naghị enweta ikikere ma inwe ihe ruru gị n'aka ime. Anyị agaghị enwe ikikere a site n'ebe Chineke nọ iji merie onye iro na inwe ndụ a dị ukwuu, ma ọ bụrụ na anyị agaghị eme ihe ndị ya na nlekọta ahụ so nke ndụ anyị. Amen. Achọrọ m ịgwa gị n'abalị a, emepezirila onye iro ụzọ site na anabataghị ime ihe kwesịrị gị n'ebe ndụgo onwe gị nọ na ihe ndị Chineke nyere gị. O nyere gị ahụike, ma ọ dị gị n'aka ilekọta onwe gị na-emezi onwe gị. Amen.
ị nwere ikikere dịka onye kwere ekwe n'ime Kraịst Jizọs. Ọ dị mma, anyị kwesịrị ịchọpụta onye iro na mbido ya. Nke a bụ mgbe ọ chọrọ ịbata n'ime ndụ anyị ga-adị na njikere imegide ya site n'ike na ikikere nke Chineke nyere anyị. James 4:7 sị, nyefee onwe gị n'aka Chineke, baara ekwensu mba, kwụsie ike imegide ya ma ọ ga-esi n'ebe ị nọ gbapụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.